Igbo bụ Igbo mma mma n'ụwa ndị IKE OLISA na-eme na-amasị. Asị m udo dịrị unu ebe ọbụla unu nọ taa. Asị m ndụ mmiri ndụ azụ ka ọ dịrị anyị niile na mma. So n'ụbọchị nke taa, IKE OLISA sị ka anyị pay ya forward. Yes, we went to pay it forward. It has been an amazing experience with everyone and each of us. In the year 2025, you've been supporting us, you've been with us, and we are really, really grateful. Ndị Igbo tụrụ ilu sị na ekele onye omume emekwa ọzọ. Anyị sịkwa na onye afụrụ taa ka afụkwa ya echi. 2024 is coming to an end in a few hours, and 2025 is here already. So we would want to see us in 2025, and we are going to be moving into a lot of greatness in 2025, a lot of breakthrough, and Chukwu Abiyama ga-aza ekpere anyị niile. So n'ụbọchị nke taa anyị sị ka anyị sie ihe ndị oyibo na-akpọ rice. Gịnị ka a na-akpọ rice n'asụsụ Igbo? Ọ bụrụ na ịma ihe a na-akpọ rice n'asụsụ Igbo, tinyere anyị na comment section because we would want to hear from you. So anyị sie nnọọ sị ka anyị buru gaa kee ụfọdụ ndị mmadụ ndị na-enwekwanụ ka ọ dị ha, ọkachasị oge ugbu anyị na-agba ekeresimesi nakwa New Year. It was a very lovely experience for all the IKE OLISA team that are close by and those that are not even close by. Ụmụnne m asị m ka m ajụọ, unu eburutugo guitar before? Hey, because all the very heavy. So ụmụnne m ka rapụ anyị ka anyị may enjoy this beautiful clip from our physical outreach. Onye ka mụ na-ekwuzi maka ya, ọ wee bụrụ maka obere Nwachukwu na-emere ife. IKE OLISA, IKE OLISA bụ odogwu, IKE OLISA bụ odogwu, IKE OLISA ka mụ na-akpọ, IKE OLISA bụ odogwu, IKE OLISA bụ odogwu, IKE OLISA bụ odogwu, IKE OLISA ka mụ na-atili egwu, IKE OLISA bụ odogwu. Nwachukwu na-emere ife, IKE OLISA bụ odogwu. Oge Nwachukwu na-emere ife, IKE OLISA bụ odogwu. Ọgaranya nwere obi sali, IKE OLISA bụ odogwu. IKE OLISA bụzi odogwu, IKE OLISA bụ odogwu. Ọ bụ na ị chọrọ ịgụ akwa maluma, contact IKE OLISA clothing business. Thank you so much for watching up until this moment. And once more, all of us from IKE OLISA, we are saying a very big thank you to you all that has been with us so far. See you in 2025. Happy New Year in advance.